Okay, people. I'm not but. We know Africa can Ngozi Orabueze suwe na arasasi ife niile ụmụ Biafra na-eme niile Biafra si na-agba. That woman kita obukwa nnabata again sikwazi na ọ ya eke ndị Igbo niile waste. I'm very sorry ndị na support Ngozi Orabueze. Ụmụ Biafra na support Ngozi Orabueze unu emego arụ. Unu adịghị suppose ewu Biafra Igbo onwe Biafra. Ugo isi ukwu ejego kpai ya nwanne ejentụ with ndị otu ya ndị ọ na-handle with madam ya wụ Orabufunali Ajia Orabufunali wee na destroy ihe niile. Ngozi eshogo everything gosi that na ya nwalelo Maazị Ekpa rere ya na ego data afọ nsị a na-akpọ Rozani nke a na-akọ eri nonsense all the time. Ego Ngozi Orabueze nara $150,000 Ngozi Orabueze na ọ gwara ndị otu ya ndị a ha ji ebu ya oge nkere. Ọ ya mee data idiot a na-akpọ Rozani ji ọgbapụta wee na-ebu oge nkere mgbe chọọ ime reverse mana nwe ha na-akpọ reverse control. Ọ chọọ ibodo ego Ngozi Orabueze na ndị gọọmenti kee ha. Ọ chọzi ibodo n'oge nkere bụ ihe narị dị ego. But mbọ niile ha na-agba iji wee pụ na ọrịra ha rere Simon ha ya rapụ nwunye ya because na ụmụ Igbo ma ife ọfụma anyị adịrọ nzuzu. So ụmụazị Funali a mụrụ n'ala Igbo pụta na-abịa na-ezugasị oshi bụrụ afa Biafra na-ezu oshi. Onye wọchị ya Ngozi Orabufunali ya mara na da woman abụrụ nwa afọ Igbo maka na ọ dị akpa agwa ka nwa afọ Igbo. Agwa ya niile okwu ọnụ ya niile ife niile si ya na ọ na-apụta nwere nke yiri nwa Igbo. Ifugie kama na nwere ike na-asị Igbo dịka ndị ọzọ ihe niile ama ndị niile adịcha ka ife agbara anya fa dị ka ife oke agbara n'anya were ihe niile ụmụ Igbo na-agba mbọ na-achọ nnwere onwe mekọta wee ghasasịa ya na n'oge na-adịghị anya. Ghasasịa the thing na within a month this woman spoiled everything Simon Ekpa built, everything Simon and Maazị Nnamdi Kanu built. She destroyed everything. Ngozi Orabueze is an evil woman, and if you're still following her, I'm sorry for you. You know what I'm saying? Sorry for you if you're still following Ngozi Orabueze, man. He's leading you to the part where you will not be able to come up. When time comes, you're gonna learn. You're gonna answer your evil day. You know what I'm saying? You're gonna face all the evil you guys did, man. You guys who face the reality. Biafrans will never forgive you guys. Go and write it on the wall. That's Igbo illiterate, that Ishuku man. That is on there looking like somebody in Kwashoko. Don't worry, your cups are getting full soon. You're gonna learn. Hey, I just want to make this little video, you know what I'm saying? So if you come across this my video, share it on Ngozi Orabueze, share it to Igbo Ishuku, share the video to Rozani, Madam Rozani. Share it to, because that is a Madam Rozani. Share the video to them and every platform. Make this video go viral, yeah.